Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe otu onye n'ime ndị ahụ na-esi anụ detụrụ mmiri anụ ahụ ọnụ wee chọpụta na ọ na-enu inu, wee nye ndị ọzọ ka ha detụ, maka na ebe otu onye hụrụ na-aghọ eke. Ha chọpụtara na ọ na-elu ilu karịa onugbu. Ihe ọzọ ha mere bụ na ha gbakọrọ aka ọnụ wee fọtuo ite ahụ n'ala, were nwayọọ zafusie mmiri izizi ahụ ha ji esi ya, buru ya gaa wụfuo. Ha gbanyekwara ya mmiri ọzọ wee bido siwe ya, n'ihi na anyasị amaghị onye dị ọcha. Ha kwanyere ya ọkụ nke ọma ka ha hụ na ihe ha sinyere ghere nke ọma. Ọzọ Uruagwụ nọkwa ebube ebube n'oche eze ya were na-eche mgbe ihe e sinyere n'ọkụ ga-eghe, maka ewu ahụ hụrụ ya were puo mpi, ọ ga-eji mpi ya wee ṅụọ mmanya. Ọ bụ mmiri nke abụọ ahụ ha gbanyere na ya ka ha ji wee sighe anụ ọnwụ ha ahụ. Oge ha fọturu ya n'ala, ha gara kpọtụrụ Ọzọ Uruagwụ na ihe ahụ ha sinyere egheela. Ọ gwara ha ka ha kpọọ ndị nke gụrụ egwu were na-agagharị, ka ebido kewa ya bụ anụ ozugbo, maka egbuo mbekwu dewe ọrịa, abụba ya alaa. Ozugbo mmadụ niile zukọtara, ndị ahụ siri anụ siri ya bụ anụ bido kewe ya. Ha bu ụzọ kunyere Ọzọ Uruagwụ anụ na mmiri nke ya n'efere gaa bugara ya. Anụ ahụ na-aha mmanụ karịa anụ ezi n'ime efere ahụ e tinyere ya. Ọzọ Uruagwụ nara ha oke oke ya wee bido kwanyewe akụ n'ọnụ. Ọ taa anụ ahụ, taa anụ ahụ, o kwee n'isi, n'ihi na oke osisi ahụ hụrụ ya wee bido tụwa nkwe. Oke ikuku nyere aka kwatuo ya bụ osisi n'ala, o were bụrụ ya bụ onye na-arị ya elu wee kpaa ya nkụ. Ha wetakwara Nzeka na ndị otu ya anụ nke ha, mana ha jụrụ na ha agaghị eri, n'ihi na o nweghị mgbe ọnụ ga-ekwe ha rie anụ ọnwụ ha maara nke ọma, mara nwunye ya na ụmụ ya, mara ikwu na ibe ya. Gbalịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.